Nwaanyị lagidere ọtụ from January to December. O wee sị gị na ihe ọ chọrọ ka iwe gbalịa Christmas bụ Brazilian wig frontal. Iwe blọk ọnya. I blọk ọnya ọ try go several times ka o nweta ya na phone, nwetara ya na phone. Ụmụ nwoke menụ ụlọ onwe unu ebere mụkwana kama dị n'ụwa so ọ bụrụ na January na ịbịasịa unblock ọnya wee sizie ya gị nke ihe ime ya agụ ya kedu ife ime ya agụ ya nwaanyị lagidere ọtụ from January wee na-eru this December gị goziere Brazilian wig frontal ya ka iji wee block ọ this girl wee sị mụchi ya dịsị nke ụmụ nwaanyị wee mara ife ka fa makwara ife o maka Brazilian wig ọ na-akwa too much sin ha yes ego nekwa ka ọ ya abụ ha yes orodo 100,000 naira na Nigerian money orodo 100,000 naira ya ka iji wee block ọ this girl maka Brazilian wig kama dịkwa mgbe ị na-alị ya ọtụ ịmakwa na oye n'idi na ihe agbara ya Christmas ọkwa ya mgbe ị na-alị ya ọtụ from January to December ịmara na oye ihe agbara ya Christmas iwe blọkọ ya wee sị ka m gwakwa gị nwa bụ nwoke na-eme ụdị omume a wepụ na ụmụ oyi gị nwaanyị ị kwesịrị isetụ na December ị na-agba ọsọ ị na-amịgharị mmemme na-amịgharị na-enye excuses ị nwere ike si na ịnọkwa ya na ijere bụ ebe nwa jee ebe nwa kama dịkwa because ịdị busy na kpekusi this girl the whole year ka ị meziele ya ọma ị kwesịrị imeli ya ịkọba story okay na